Because on the buy, paying attention at this video. Agwara m na tattoo ada mana ahụ onye ogbenye. Ị na-arụ ọrụ ike na ya keke na agba ọkada na ya danfo na ya shuttle bus na-arụ ọrụ team bom. Avoid ihe ọbụla bụ tattoo Chineke akpọwa ọkụ. Chọbagodi ego chọba ego. Ọ ya chụta ego bute ike wee gbapụbezie ntị. Sebezie tattoo mgbe a tattoo amaghị mma n'ahụ. Ije ndị ọcha sie tattoo nke ga-ama mma. Ọ bụrụ iwere mmiri kashu, iwere mmiri kashu wee sechie ma akpa anya ma akpa amụ ma akpa ntị ma agịrịga ma everywhere secha ndị dara adaba ndị kwụ ọtọ see cross see orokoro mbụba see pidgin na ị ga-ahụ mmadụ na ego onye adị na wee buru keke na-agba hyper chest onwe ga-eso wee meghere dị nkịta polisi tinye aka na emere dị nna ịghọ na complete ngwa ahịa zụrụ azụ because ịghọ dịka hoodlump gbagara m ọrụ ihe ejikwa ndị polisi na ndị SARS na-egbu onye ohi. Why you dress and sechika tattoo na hoka hoodlump go onye ohi. Tattoo is not for poor man. Chineke akpọ ọkụ. Now, after m na-enyechago the video having. Here about video Jpac post. I won't say no young made the video because Ugo Siriria na the video. Ugo Siriria. When by me looking at that video, here about that Uza yellow Uzo Ago Palace. Uza Ago Palace. Iga fecha mega chicken. Just that roundabout mega chicken dinner Ago Palace. Just ugonogo Uza na agbogie. Uza yellow that Uza yellow ebe nda agbakike abo. Ha gbalobago imago agbalogbada Uza dị ya yellow that place. Because you slow that video down, for one everyone and they made a lab test na akụkụ. Because that gum there way lolo. And that gum no bar spend the gum so many times at that place. Makwam kuza hasi wede. Now, not to say much, man Jpac, this Okwan had him very disappointed in him. Very, very disappointed. Very, very disappointed because now ya na asị na ịtala afụfụ na ịgbala ọkada na emela nke a mee nke ọzọ iwefu onye na-agba mbọ like this iwe ridicule the young man. Mana ihe men ju ebe kwuo ka nkwu okwu na this video is that na to whom much is given much is expected. Onwe comment dị na that comment section of your video, which is this comment ndị mmadụ na-afụ ebe. Your action warranted an your action that okwu ahụ ikwu bụzi ihe cause your wife juenala mkpali that she does not deserve just because ni mepele ọnụ criticize ya nwoke ibe gị. Ka njukene gị onye si na ọtala afụfụ onye si na n'ọtala afụfụ gbaa mbọ mee ihe niile ọ ya eme. Can you do this? Can any of your mentors do this to anybody bụ upcoming na-eto eto na-agbala onwe ya mbọ? Can your bosses, your Zenko communication, can they do this to upcomings? Can Bebioko do this to somebody on Amaro? Can Okulora do this to somebody on Amaro? Can Anidon, your friend, do this to somebody on Amaro? Mepo like this, one madi begoku. Imaro condition ya. Ngwanyalo okada. Odiro gina mma iwe nyaba okada. Nobody, no man can predict his destiny. We are all living and prospering by the grace and the mercies of God. That okwa haboron jakile. Here this place shows exactly who you are. That you can ridicule, insult, and disvalue people in Amaro. Nick is very ridiculous, this young man. I just pray that somebody somewhere will see this video and help will come to this man so that ki hele mebuege. The same thing ki melo mbo oja piano we accident. The same thing ki puta this young man budi ki tali kochaya. Nobody is perfect. Onye the perfect no one no ever. Manager just check here or comment cause nwunye again. No somewhere minding her business, and because now ikporo nwoke ozi you know ozo alia nwunye again. So what you give is what you receive. This is totally wrong and unacceptable. That young man na ikeke ahụ ode ezuoshi. Big salute to him. Ode ezuoshi.
onwere onye na nke just that na gini me na condition make crayfish to bend. Eme ihe na alụ before condition we change we decide ịnya keke. Eme ihe na anụ mgbe na arụ ọrụ ike nke ma ntị m na-eyi earring na ntị. M na-eyi earring. So from ihe me eji pụta na idalụ mmadụ ibe gị just know ihe will shows of abuse of power. This is totally abuse of power. He abused this young man. Take it or leave it. In a display, he display now shows the character of onye na maro no ya bu ogalanya. Onye na maro no ya nearly 3 square mil eventually. Or whether 3 square mil. This is the character he display. This shows this is an act of wickedness and gaining. Among can see here. Somebody now mind his business. Ogo no bro made that video. Ogo no bro made that video. You don't have right. You don't have right like this. You don't have the right. And obo no go make video and total shame to you. Ihele me buenke ge. Ihele blonke ge. Ihele me buege obo no go make this video. Onwere onye pụta anụ nọ n'ụwa that can predict. Onye ọbụla na-agba ọkada, onye ọbụla na-ame ihe ọbụla ọ na-eme, na-ebu job, na-eme ofuludu, na-eme gị. You don't have a right to ridicule this man, this young guy like this. You want that kind of right. This is act of wickedness and shows how bitter men haki esigo in a feeling no equal after saying you talk too much. This is why people are saying that you talk too much. This is exactly why people are complaining that you talk too much. Talking too much is not with the mic in equal. Talking too much with you on the again. Talking too much in equal. Sometimes you don't even reason to talk. Na some people mark the meaning of ambassadorship. Mark is asano. This thing may be the ambassadorship here. Or your endorsement. Or when they walk out from because even whiskey the Davido, Flavor, Fino. They cannot do this to a common man nagalo where. Take it from me. On the fugo heaven and hell. On the fugo the year for the downfall of it. For what a man? For here muke or naba. For here muko okolo. But they cannot see somebody. I cannot say tattoo naro. Tattoo. I am not a fan of tattoo. And I may say tattoo. But I have met people. I have met the good, the bad, the good ones. Say tattoo. Ona nwunye gi bu tattoo na anụnwa. Mmadụ ji kpalia. Does it mean na nwunye gi bu onye ọjọọ to you? To you. My brother, me kuteria, meteria. Ekuteria and the meteria. Two things they involve. Go and ask God for mercy. Because since this young man, you may not find him. Go and apologize to God. First, you chukuna for mercy. Because na ke madu, because he may video madu comment here, reply ya palia munyege. Talk more of God that created that person. Go and ask God for mercy. And able for this young man, stop somewhere and bless him. And obu go and make this video, shame on you. Obunogwa made this video, shame on you. And he did that post where that kind of thing you could that video. He met area. Makachobu no boss no they will strip you off your endorsement in anywhere. If video was square one, because this attitude I display, this he display attitude bring again onye na maro no ye nwete ziego. Ne kan dem mad na kpale na comment section. Akwa ko eta la tozele moto. Small boy told moto. People now say I don't blame you. Now I blame. Go and have a rethink. Most times, sometimes sit down and have a rethink. Ye na bia na say don't allow things around you to don't allow your age to be changing alone. Have a change of mindset and ideology. No plus and minus no more the cable.